Takoshireze. Let's Lanya. Otiro onye mozi pool no na family ha. Mega takoshireze gina just no tungana. Muna gere nkata moto baburu na. Yampo ke bianga. Ibagotle bampo. Mba. Bianga bia takoshireze. Icha women lead and the boy scout. Branga bia takoshireze. Okay, man, how will ever get by you have quadum? It's a full. Add him 21 years. It's again. Add him 21 years. It's 21 years. I try I'm getting a gaby. I to go me gadi. It's okay, Gatti. No more to Anakam. Guinea wood. I'm a chago more. How long? Okay, go laugh. Mba, I got to go secondary more. So, unchos rega dikita can happy in a waste. Happy in a waste. Then they got the bank came and if you don't get waste. Gamwaza Zunile Trezio. Okay, Garemo. No, Kangarem like I found that thought here. Lanya, Oyapa. Yana Yapa in a family. Lanya. Lanya. I found that thought here. He did not get to take a gamazum. Where? Mbo, he had to enjoy build the family. It's a rebuild the family. Come wait till I build the family. Some Nandy gave you my family now. Magan and Paga hand end. Honey. Again a hand on her. Mba. It's a rebuild the family at 21. Then they cheap up. Mba, I swear to God, Mambapu. Is it? Mambapu. Chukwa Mambapu. To God, Mambapu, God forbid. Nega Bapota. Ngam kwetiri. Ke kwetiri na konya. That bed him. The police agaga. Amba, it's on police like Ngeba. Maria kwezi ya amageso hafi na-eme a onye bụ nkwetiri. Ka ihe nwoke n'ọrụ gasị ewu manụ na-achọ ilu dị ọ na-ega na family mmadụ. Okay. Mbịa na family na-emezi ime ihe nwaanyị na-eme ịzụ ụmụ ineru di gị anya imezi unu ime business. Agwala ihe nwoke n'ọrụ. Ị na-eneru di ma eneru ezinụlọ ma eneru wite ịmụ nwa. Most important, ịmụrụ di m nwa zụọ ụmụazị otu kwesịrị ka ha zụọ. Ọ bụ ọkwa Gen Z ọzụzụ ma chọọ dị ọzụzụ ịghọtawa ihe mmiri like ịzụ ụmụazị etolite ọfụma. Mmadụ na mpaga nọ nso. Mba, ha anọghị nso. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 10. Kelee Rosanna. Ise? Anyị dị 10. Ugbu a ka m hụrụ na ihe iji sị ka aja je. Nwoke mesịa ọ bụ gaa kpọrọ ụmụnne gị ụnụ aga kpọọ ya ọkpụ. Ụnụ dị ole? 10. Mma gị mụrụ ka ọ wụ different mother. Mami m mụrụ. Mpaga ọ lụrụ nwaanyị ole? Ofu. N'ime ụmụnne gị nwere onye amị nọ dị ya? Onye polisi kwa? Mba. So ị bịara ka m mee gị interview na ị chọrọ ịlụ dị ịdịla njikere na ị chọrọ ịga be di. Ka ebe isi na-anọnyere anyị? Enugu State.
Aya, the way phone ala gị la go wara onye ọbụla esiri na ọ ga-awụ di gị. Gụwa abụ a. The way phone ala gị gụwa abụ a. Bia, Dimu Bia. Bia, Dimu Bia. Dimu Bia, Bia, Dimu Bia, no, Bia. Welcome here. Bia, Dimu Bia. Bia, Dimu Bia. Dimu Bia, Bia. Dinkem Bia, Bia. Oh. Go Bania. Bia, Dimu Bia. Bia, Dimu Bia. Dimu Bia, Bia. Dimu Bia. I would have loved to speak to your mother. Gene ke ba n'ukwu ya. Gene ke ba n'ukwu ya. Waist bead. Aya, ipụta chaya. Remove it. Remove it nwa bingo. Remove it. Cover your body, Chineke agbagoko. The share forget. Let me see it. Raise it up. Aya, tear it. Tokashaya. I said get tokaya here. Tokashaya. Aya, tear it. Ele reason unu jabaga waist. I'm the reason. But for me, all just fancy, waist fancy, all just for ime waist go mama. Ibiara ime ipotro ime waist. Megere onya? Imegere onya? I want to me for my own self. Aya, ke heme na ega university. Ego adiho. Ele reason ni chori lose ugbu a. Mba ọ maka na ntọ ịga mụrụ di m. Gwa the way phone ala gị last of Mary Grona bed ahụ la mazo. Tonwa. Whatever vase bia. Le wire na front do. Le wire na front. Wori kaya ga to front, wori ke shoki ga bia be ram ga. Ga front to this girl na nyoro ma hu ni me screen nga. DJ Egbu oke. DJ Egbu carry oke. Tete na me wele ga affect no the last. Where phone oge. Aha ga. Aha m bụ Angel. Aha girl aha ga of magebia nga be kom sa. Aha nne m na nna m nyere m Angel. Gịnị we MJ? Angel. Aha Igbo m bụ Ụkamaka. Ọwa aha Igbo gị ka jụrụ gị, the phone ahụ ọfụma n'ihu gị dị ya. Aha Igbo m bụ Ụkamaka. Ụkamaka onye? Ụkamaka Ọdachukwu. Ebe ka isi na-anọnyere anyị? Enugu steeti. Ebe na Enugu? Oji River. Ebe na Oji River? Ọ bụgo. Enwere onye ara nọ na family unu? Mba. Ị ṅụọla goof mbụ? Mba o.
Omuna ihe ọdịdọ atọ gị. Ọ na-adọchara m obere. Okay, ndo nna. Ndo. Achịkwala ọchị ihe, ọ ihe ọchị. Achịla ọchị ihe. Ndo nno. Ọdọ gị ije ebili ka ndị mmadụ na-akwalite gị. A na-akwa mmiri. A na-akwa gị mmiri, ndo nno. Ndo. Achịla ọchị, ọ ihe na-atọ ọchị. Kama otu ikwuru eziokwu ọ na-atọ gị. Nwoke laikere gị ga-esokwe gị nna. Bọta ejili ka aṅụ nwoke amụ nna. Anyị ga-amụ ga-esi mba bikọta ọkwa na amagba oge ome gị. Ndo my sister. Nwata nwaanyị ihe ọdịdọ na-atọ yawa akwụkwọ. Ọrịa na-eme gị ka iji achị gị ọchị. If you want me to play with your sickness, make you egwuregwu. I'm not joking. Don't come here to play with me. If you are not ready, I'll bring you down. I'm not laughing with you here. I'm not laughing with you here. God try to my don't interview your time. Elelenganya. And when the most important reason we need to chori ludi. Don't come here again. I don't like it. Okay, so. Maybe I'm gonna go to church. Gị na nwoke ọnọrọla mbụ ya adọmaghị. Enweghị amụ ka ọwụ unu nọ na-aṅụ. Mba, anyị just nọrọ ahụ mmanya. Ya adọmaghị dọtuo gị n'ala. Ndonu. Ọ gị na nne gị na nna gị bi? Mba, mụ na enyi m nwaanyị. Iji agba akwụla? Mba. Ka emere iji hapụ nne na nna gị gị na nwanne gị enyi gị nwaanyị ebiri? Gwa m ihe mere na iji hapụ parents gị gị na enyi gị nwaanyị ebiri at your age. Gwa m the reason. Because one, I'm na ịkpatawa bụ ego. Two, according to you, say ka mụchapụrụ ọnụ. Gwa m the reason. Mami m kpọkịrịkọrọ ụmụazị ọ na-azụ, so achọghị m ịbịa mba hụrụ the burden to ha. Mami m kpọkịrịkọrọ ụmụazị, so achọghị m ịbịa na ọbịa mba bụrụ a burden to ha. Ga wee burden. Like ọ ka kpọ ụmụazị, ọ bụghị like no burden, like mbịa ọ na-enye m ndụ, ọ na-enye kpọkịrịkọrọ ụmụazị. But that is their responsibility. That is their responsibility to take care of you now. You know, I will get one William Pagasia William. Listen to me. Listen to me very well. Imele wine na wine mbụ. Mba o. Iji anụ ụta gị were aka ghọọ onwe gị n'otele. Mba. Iji agba klọb. Mba. Ị nwere fon ole? Ofu. Nke iji n'aka na. Enyi nwaanyị ọ n'ebe ahụ? Ma ọ pụrụ iro. Kpọọ ya. Afa. Ọ na-abịa. Ya na nwoke ọ nọ? Mba, ya na nwoke ọ nọ. Kpọọ ya si ya bịa. Ọ bịabago. Ngwala ya, achọrọ m ka ị were fon ya kpọọ your mother or your father. I want to talk to you. Okay.
Hey boy, at Tiana speaker. I want to talk to your mother. Boy, your father. Your number. Number. Come with the number and of the number, mommy. Come with the number. You know, it may take much of my time. Just call them. Don't. If you are sure of what you are telling me, if you are being sincere to me, you call them. If you are not sincere, then you don't bother. It's not by force. Gaga wrong. Meme chageta we get here or get where. Tia speak out. Call your father. My father, I did too. Get up pagani kuku. Mommy, man, You see reason why I want sincerity. Your father and your mother are busy. And unane ku unagena mpaga na atopo ono. Mona mpam na atopo ono, but na mommy ma adilo. Okay, no need of calling your father. No need of calling your mother. We have on and there retired single mother and father. Nah, so I like but on they not here share. Okay, but don't take the because of na bagana maga na atopon or hade or how well separate. I got to their separate ways. Give me behave way. Use ilanya hukula connection. Give Jack against you will go boss. You got la. That is it. Return the phone. No problem. Okay. More call letter lagi. So 3. Ndem pa also n'ime ya. Mba. Ha ji ata gị n'ime moto ka ọ n'ụlọ ọ na hotel. N'ụlọ. Ele mgbe ị gara check onwe gị last mere test onwe gị. O test ime. Test obiri na aja ọcha test ọrịa dum ma ahụ ma ele mgbe ị gara test. O mego some months now. O tego. Gịnị ka ị na-arụ ugbu a? Na-arụ ya na POS. Na-arụ na POS. Ị na-arụ ọrụ POS. POS nke onwe gị. Mba o. Ị na-arụ mmadụ. But adị m arụzi. Ị na-arụzi. Ihe ọla mbụ. Ị ga-enyere odi mkpu ị na-eti. Adịkwa m eti mkpu ihere na-eme mma njọ ihe. Ihere ọnyụnyụ. Ihere. Genotype gị. Blood group gị. O positive. Okay, ngwa nne gee ntị. M gara asị gị kpọọ nọmba but ị ga-akpọ nọmba. No? Now listen. The truth will go and look for a better job and do. When he meregi, when you let him meregi chai, Momo woke beg a chai, Oka had a rag, Atwagi Munola. Okay, but to call up a patron also.
Ka wala babatara n'ụzọ gị ị na ihe nna gwa gị na ma o ji sincerity ya ewere aghụghọ bịa foo ya ma ajị amụ ọrịa dịlaịla nsị gị gịnị ọrịa dị amụ foo ya ajị amụ ị na ihe nna gwa gị na yes sir ma ọ gị chebiri mgbe ahụ ihe ahụ na-adọ gị ya wefụta amụ ka ị kpụrụ ya n'ọnụ nna yo kọtụfụ ya kapụ amụ kwenụ ihe mgba gị na nne m adị m very sorry na ihe na-agabiga but gee ntị sometimes ọ na-awụ fault fada ọ na-awụ ekwekwele maka ya ga-ekpọ nna gị asị hụ nne gị n'anya ọkpọ nne gị asị hụ nna gị n'anya kwe na ihe na-agwa gị na kwe hụrụ otu isi si ga-ekwechiri na be di kwe si ị ga-ekwechiri na be di gị kwa ihe ikwu o nwere ike kwe ya awa ọkọrọ gị nwee ka ọ ga-awa ọkọrọ gị bikọs o nweghị ihe mekọtara n'ụwa ihe mere ị na-aga emebi ọ ga-awa ọkụrụ m ihe mere nne m ama mmiri ise ị gakwa na ahụ di gị ahụ mmata na iwu onye akwụkwọ ya kpọrọ gị lụọ nna ya dịrị gị na mma kọngrats ị chọrọ ịkpọ nọmba ọ kwesị m no need so ọ baa n'uru ọba uru nne ma ọ bụrụ n'obi ihe a niile mere ebe a ga-abara inwe akwụkwọ ngawa n'iru alright ị chọrọ imere ya anything gaa na inbox ya just drop ya message ya sendera gị message ya enye gị aka nọmba gị sendịara ya ego that is it Aga Bishop, good evening. Listen. The man here from Jakashi's go to comment section. Don't come here to laugh with me. Don't come here to laugh with me. I'm not here to play with any of you here. Okay, sir. Okay, man, you all mere eba. Ka ba di ho akwoju m ga ni room e we interview. Ganiru. E lola ji. Mba. E mola nwa. Mba. E di afọ ole? 27. Oyala anya, m sị ka achọ m takoshi eze ebe a. Were phone na ndewe na la ge bilọtọ ka lara m azụ. Am I here with the phone nala? Am I here with the phone nala? Dele ka ndosi anu. Leah. Wapo kote na ahụ the phone nala. Never. Chimo chelekwa. An mabia. Oya, banyo ọkụ ahụ chagaba baba dia. Banyo data ọkụ chagaba baba dia. Okay. Wapụ aka gị tewa aka gị straight. A sị nga achọ m that touch from you. Anyway. Turn on. Teleroza no ye ke yiri freezer. Were reverse bia. Were aso bia. Bia ni je me POS. Mba. Ele hotel geji uye hotel ndị rụ ọrụ POS. Wepụ aka na hotel gidia. Mba, ndị meme POS. Ya were phone gị. La anya chọp dat ọchị kwuru ebe ahụ ekwu. Kwuru dị a. Ese dị afọ ole? 27. Asking that chom that touch and I will not take it from you. Anyway. And I will not take it from you. No verse. Anyway. Aha gị. Dikachi. Iwu onye be. Enugu State. Dikachi onye. Dikachi Lazarus. Ebe na Enugu. Enugu Ezike. Ebe na Izike. Umo Ogute. Kebishina no yere anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? Neme spa.
Ire spam ere. Na-eme spa, na-eme facials, waxing, anything about beauty ka na-eme. Asking na achọ m that touch. He watch on ma. Atu Kene wo ga spam. mochi. Ele he jigwa m si mega spam. Ije produce ye Spa, produce. spa, spa. Gene ka owo. Spa wee ba na-eme facials, a na-eme massage, waxing, anything about beauty ka na-eme. A na-eme na spa. Obo spa, all spa. So mmadụ bụ nwoke bịa nga ahụ na-asị gị massage ya ga nwa massage kwuo ma nwoke. Anyị na massage ma nwoke. Na ga massage cha ya asị gị nye ya dan ending nko. Mba nke adịrọ because ọ book ya online. Nke adịrọ. I wouldn't accept it. Ị massage nwa nwoke amụghị oje evili. Mba. Ke were aka ga-emetụ ga nwoke amasara gị amụ ya na-ebili. Mba ọ ma feel it, ọ na-feel pain. Ọ ma feel it yourself. Nne gị na nna gị ha dị ndụ. Nna m anwụgo ma nne m ka dị ndụ. Ndụ nna gịnị gburu nna gị? Egburu ya egbu. Ndị ohi kọwaa ụmụnna. Mba ọ ndị ọyị ya. Etiri ya ihe na nri ya erie nwụọ. Mba ọ batara ọ na-anachi azụ ọ nọ na moto ebe ọ na ya moto ọ rahụ ebe a binit. Ọnwụ family, ọnwụ moto, arahụrụ ụra etete nkwa ọdọ. Mmaga ọlọgharịrị di. Mba ụmụnne gị ọ dị ole? 7. Enwere onye ara nọ na family unu? Atọ mba. Iji aṅụ goof? Mba. Were aka hichaa ihe ahụ itere n'ọnụ ya. Hichaa datị dị itere n'ọnụ ya. Hichaa ya. Efichago m ya. Hichaa ya ka bịa ga-abịa gwa m sị hichago ya. Lee ya, efichago m ya. Ị daala ogbi mbụ? Mba. Enwela onye ogbi merele na family unu? Mba. Ị nwere pantị tụfuru atụfu ị na-eyi? Mba. Mmadụ ọsagidela ahụ gị ga-nye onye ahụ na batrum onye ya mara otu ihe ya dị. Atọ mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ebere gị ugwu? Ebere gị ugwu? I'm not making we short go. I will bring you down. I'm not joking here with you. Ewe niwe ọ kiru m dị ewe niwe. Oya, achọ m that ihu. Achọ m that ihu again. Ihu onye na-alụ gị ihu ga-adịrị like that. Don't come and give me that kind of face. Na-ele m anya ụta adị wee ihu gote ihu m dị. A na-achị ọchị nga. Ewe niwe. Iji agba shọkị? Mba. Ọsọ dị gị? Mba. Ị ga-enyo nshi iji anyụ nshi nọte aka na toilet? Ị nọrọla otu a gị nshi n'ọrụ na-alọta mamịrị aba gị n'ahụ? Mba. Iji eme aka ntụtụ? Mba atọ mba. Ị gala n'ụlọ nwoke mbụ gaa tiri akwa ya lama? Mba. Na family unu nwere ndị dibịa na ndị ụka white?
Mbamba. Onye ọbụla Christian. Ma ahụ eze gị. Ihe ọdịda ọjị adọ gị. Asị ma ọ dị gị. Ọ kere mgbawa ike o meele gị. Mba. Ibutela ọrịa kwechiri. Mba. Ibutela ọrịa na-eme ka mbụ. Mba. Nwere nkịta. Mba, enwe. Iwe wee gị ije alụ ọgụ. Mba. Ije agwụ ụra. Mba. Enyi ya na-ekwu okwu. Mba. Ije akpa achị otele. Mba. Ka e mere nwoke abịa bebe akwụ ụgwọ isi gị kemgbe ị nọ na be nne gị na nna gị. O nwere, a na-abịa. Ka ihe mere na ihube n'ime ha gị ga-alụrụ. Yes, achọ m that touch here, be focused. Listen, be focused. Kwechiri. Asị gị kwechiri. Okay. Ka ihe mere na ha bịa ka ihe mere na ihube n'ime otu onye n'ime ha lụrụ. The ways I see abịa dị ma like ya. Ha bịa, I chọrọ ka m bịa na nke ha first. Before yotago onwe ya ọzọ a na-achọ bụ ọdịda one. I asị ka ebugodo ụzọ, so I didn't have seriousness in them. Just happen. Nwoke ole tara ala gị? So Igbo na. Otele go bụ hanga. Ha, mba. Brush kwanụ. Mba kwa. Otele go na-adụ ogwu. Very clean. Ọ na-adụ ogwu gị sị ọgịwa na ọ nwoke ti ya mọdị ya mara ma ọ dị ogwu. Mba, ewe n'iwe mba. Actually, I will not get. I will bring you down here. No verse. Ewe n'iwe now. Again, yellow didn't win it. I didn't make him. Otele kwechiri. Bokre po otele. Phenotype again. AA. Blood group again. B positive. Born number again. Congrats. 080 65 80 2583.